afụlụ m di m n'ọfịs ebe anyị na-alụ ọlụ ịghọtago mụ na ya na-abụ na the same position a na-akwụ mụ na ya na-abụ the same amount mụ na ya na-abụ wee kwụba wee kwụgide wee dabala anyị wee nụba di na nwunye ya mụọ nwa nke izizi mụọ nke abụọ so transfer wee pụta di wee bido tinyebe transfer ya na-asị anyị etinyene dis transfer na-etufasi wee nọlụ n'ọdụ mma di ejuo wee tigide transfer wee tisie wee nye wee transfer anya to another place o wee nọrọ ebe afọ nka nka na-abụ di ebidozie withdraw bayotago ya ọda akpọzi ha na phone ọda anatazi every weekend from 2 weekends to 1 month from 1 month to 3 months from 3 months to 8 months to the point of 1 year di ama nata ọmanjụ ese ya nọgidezie ịbagolo the thing dịza too much ya si anyway ka ọ bụrụkwa na ọ na-alụ ọlụ o ya gbe ya nkịtị ya sizia di ụgwọ ụlọ ọsị anyị akwụba na ọ kalịlị ya ụgwọ akwụkwọ ya kwụba na ọ kalịlị ya ego nni ya mebe na ọ kalịlị ya ife niile nwoke akwụsị inye 1 naira tọla ego 5 ya ka ya ekwu okwu ọsị ya nọ ife a na-akwụ ya ka a na-akwụ ya akwa ịghọtago but na anyị eziokwu na the same thing ka a na-akwụfa but na nyanwa ya chi ụmụaka na-abụ plus onye ya na ya na-abọ bi akwa ịghọtago mana di ya nwere onye ya na ya na-abọ bi ya wee mesie wee mebe investigation wee bụrụ na di ya lụrụ nwaanyị ọzọ ya na ya na-abọ bi ọ na-akatazi for the woman akwa ịghọtago ọ gwara ọkụ ya ahụ nọọ ihe anụnwa kịta nkọlụ unu bụ ihe na-eplay between them ọ na-abịazi n'afọ ha in 8 months 1 year ịghọtago ụdị ife ahụ and na ọbịa na ọda bọda maka ibongi o no just ọbịa fụcha ụmụ ya today echi niile nzawo ochigha azụ ọsị m nne ya wee kpọọ ya wee sị anya nata na ụmụ ifefa ga-akali ọjụ ya wee jegwa ndị befa gwasịa ndị befa wee jegwakwa ndị be nke nwoke ndị be nke nwoke wee kpọọ ya wee gwa bịa wee nata ọsị bụ nne ọkwa ya ka ọ natara ya wee jụbịa wee sị ọ bụ na ọ chọrọzi this marriage ya gwa ya ka ya move on na ya maara na ya na nwaanyị ọzọ bi ya si anyway ebe imove go on ya nwekwu right imove on nke ya gwasị anyị ịmagolosi ya na agwa gị ife agwala ya na ọ ga-akata m for herself ọtọ na ọjagwala ọsị m nne ikekwula ọtọ gwa ya ya wee ji nwayọ wee dọstuo onwe ya very well wee bido jebe na shopping mall ịghọta kịta nekwe this guy ọfịa like anya fana abụọ bido kpaba ya wee kọlị ya ife na-eme na ndụ ya kọsịalị ya o wee jụọ ya sị how long na ka ya na di elidebele ibọ gị ya sị ya more than 2 years plus ọ sị na ife a bụrụzi ndị na nwunye ka fa na-anụ ya na ya na-abọ wee bido wee kwụba the guy na na-eneti anyị magolunye bido doba happy so no nwee this particular ebe a na-eli nidi na-akpị ya eje mgbe ọ nọ this guy wee sị na ya chọrọ iteke out ya wee kwelụ o wee lụọ that day fana abụọ wee pụọ ije di nne for the first time ịbagolu na ndị na-ele nne ebe afọ malụ die ka this guy nọ na-eli nne o na Felisi bekwa nne o na nnekwe die ka ọ kwụ n'azụ ya nyakụja nyakụja ebe di esizi wee bịacha na enwere ike ịghọta andị na distance ebe di na-alụ ọlụ ta ebe ya bi na ọ kwesị iteke at least 6 to 7 hours iji wee lute ebe ya nwa bi na ihe mezili ya ji fu die n'azụ ka e nwerozi ike ịghọta ọsị m nne n'ike gwụli ahụ ya wee tọnụọ wee nebie esi aka ife ọ na-achọ si asọ na olugo nke gị na nwoke pụtali nne publicly without minding na ị na-anụ di ya wee sị a na ada anụzi di o na ada anụ di na omego like now how many years ya nụdebe di ma ị na-anụ ya anụ kedu mgbe mụ na gị lidebele ibọ gị kedu mgbe inyedebe eme ego afọ ịghọtago so fana abụọ bido mebe mkpọtụ so enyi nwoke nwa wee kwụrụ ọtọ n'ihi nwoke akaka die kia n'ife niile ụjọ wee baa anya arụ wee tọọ na ọnaba so enyi nwoke falisie nni batalụ trọpụ ya n'iru bie ya nwa banyebezie enyi nwoke na-achọ ka ọ kpọchie moto wee bataba ọ sị bụ nne ya na-abata na ndekwe die ka ọ nọ na palọ ya wee sị akedu ife ọ na-achọ ebe ọ sị anọ die eke abụ ya ka nwee right ịbata n'ụlọ ka ọ kakpo okwu n'ọnụ enyi nwoke bata o wee sị enyi nwoke na n'afọ gị na ebe gị na nwunye na-eli nne gbara nkịtị na ebe a bụ bie gị si na bie pụọ ya wee sị enyi nwoke na ife anụnwa bụ 4 years di ekwudebele ụgwọ ebe a 4 good years di ekwudebele ụgwọ ebe anya bi
na o nwere right isi enyi nwoke pụọ na ọnyanwa bụ die ga-apụ na ada anụzi di n'ife a na-echewu ụbọchị ọ ga-abịa wele ife ome n'isi mana ọ chọrọ iwe ya bụ ya nkịtị maka na ọ bụrụ ya ka ọ dụọ mana ọkwa nyanwa ịnọla ana na-ene nyanwa anya ọ na-elive life ya nyanwa anọziala maka na ya na-alụ di ya ma nne ịghọtago so ọkwana ya di ya wee je gwa ndị befa ka ọ lụrụ ịgwa ndị befa wee sị ya na-ekpe gị ihe a adaha nwaanyị abịago gwa ha ihe anụnwa ha kpọọ gị na fon ignore them akwa ịghọta na so ha gwasị anya okwe wee kụọ ikpe ewee ebe ikpe ya wee kwụla ọtọ wee sị na ada anụzi di na ada anụzi di o ọ bụ na ị na-anụ di at least na di gị ga na-contribute one thing n'ime ndụ gị na o nwere ofu ihe single thing this guy na-contribute n'ife ọ chọọ just ka o dobie ka a nọlụ na-etie ya waje nụọ nwaanyị ọzọ na-elive life nke na mgbe ekwu n'ọnụ nwaanyị ọzọ ọsị ndị befe na-asị o n'ọgbara na ya ji evidence na ọ ma na ya malụ n'ọnụ uche bụ na ya jiri evidence ịghọta na ya wee kpọọ fodie wee wepụta ọ bụrụ na ọlụgo nwaanyị ọzọ mụọ ụmụ na-abọ sef 2 kids with that lady ọsị m nne na mgbe ọ si enyi nwoke pụọ na enyi nwoke apụrọkwa na anya nwa bụ onye si di enya pụọ na enyi nwoke ga-anọ bikos na ọnya nwanwe ụlọ ịghọta kịta ya na-akwụ ụgwọ ụlọ n'aka di ya dọrọzia na ya chụpụrụ di ya actually wichi ife ndị befe na-ekwu na ya mere alụ na ya mere alụ na o nwere alụ ọbụla ya mee andị na ọnya ka a ji wee weta ebe a ka amala ife ndị mmadụ lụ o nwere alụ ya mere na ọ bụrụ na nwoke na-anụ gị ịghọta kịta azene na ọ dị gị ka ọ bụ mana o kpọrọzi fọ na contribute na ndụ gị like no house rent no school fees no feeding nothing na ndụ gị it's not like na ọ dey make the money na ọ na-emeke the money kama na o ji na-take care of another woman nwoke afọ ka na-anụ gị ka ọ da anụzi gị abasị mere ego nwaanyị ka ị sign take care of that woman with ife ọbụla unu ga-amụ eziokwu na gị na ya na-abụ na-emeke the same amount but not to the point of ịmazi na nwoke ka ị bụ. Whenever you ignore your responsibility, what do you think that woman will do? Ka ọ nọzalụ na na-etu na-ene gị n'anya nnọọ ị na-ebi ndụ gị ibisie ndụ gị you come back idobe ebe a idobe ebe a na wow ụfọdụ ndị mmadụ nwee tụfasị echiche mana ka a ghara ikwu unu ejiri ife nkwu wee judge. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ maka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.